Amulonye nego, amulonye nego, Ani baka wedo wa ina babala kawena. ewo. Amulonye nego nuwa. Amulonye nego, amulonye nego, Ani baka wedo wa ina babala kawena. ewo. Amulonye amulonye nego, nzo amulonye amulonye nego neno. Onye abuna na trega tuwa. Onye kwego n'isi wepụta ụwa n'onye ka ego. Amulonye amulonye ego, amulonye nego uwe. Amụlụ nya na ego n'elu ụwa. Kedu onye amụlụ nya na ego nya pụta gwa m na nwere onye amụlụ m ego. Onye ọbụla na-achụ ego achụ. Onye bụ ego n'isi wee pụta ụwa ya ka ndụ nọ. Mmadụ pụta ụwa gbaba mbọ ya ọba Chukwu kele ụwa nye ya ngọzi. Mmadụ pụta ụwa gbaba mbọ ya ọba Chukwu eke kele ụwa ebunye ya ngọzi. O nwere onye amụlụ mụwa ego. Onye ọbụla na-achụ ego achụ. Agbaka m mbọ bụ ego nri ọgaranya ụwa nọ na-esi na Chukwu. Agbaka m mbọ ụwa bụ ego nri ọgaranya nke ụwa na-esi na Chukwu. Tupu mmadụ apụta ụwa ka ngwa ụnụ Chukwu edego ife onye nwa ga-abụ. Tupu amụọ nwatakịrị ma nwoke ma nwaanyị Chukwu edego ife ọ ga-abụ. O nwere onye amụlụ mụ ego. Onye bụ ego n'isi wee pụta ụwa bụ ajụjụ ndụlụ. Onye nwere uche si amụnya odumọkịja na ajụ. Adakụta ego n'ọkpọ. Ọ bụrụ na eji apụ obi akpata ego, ịmakwa ndị trọkụ ga-enwezi ego. Ọ bụrụ na eji mọsụlụ akpata ego, ndị wibaro ga-akpatasi ego. Ego abụrụ mọsụ agbaka m mbọ bụ ego nni. Chi na-eme eze, onye chi mele eze ọbụla eze. Chukwu na-eme ọgaranya unu anụgo. O nwere onye amụlụ mụwa ego n'ụwa. Amụlụ onye na ego, amụlụ onye na ego. Anyị gbaka wedo ụwa anyị na babala kawena. Ewuo, Amụlụ onye na ego n'ụwa. Amụlụ onye na ego. o nwere onye amụlụ onye na ego n'ụwa. Onye ọbụla na-achụ ego achụ n'ụwa. O nwere onye amụlụ mụwa ego. Onye bụ ego n'isi wee pụta ụwa n'onye ka dị ego. Obiro Isa amụlụ gị na ego bụ ajụjụ na ego. Emeka amụlụ gị na ego bụ ajụjụ na ego. Ọjọsị amụlụ gị na ego bụ ajụjụ na ego. Akata akụma amụlụ gị na ego bụ ajụjụ na ego. O nwere onye amụlụ onye ego, amụlụ onye na ego ụwa. Ụfọdụ na-ekwuwesị na m ga-agbata lili ego. Ụfọdụ melụ maka ego wee jebe obodo oyibo. Eluzie welụ nkata bulu ego nata. Ibulu ego n'obi jebe obodo oyibo iluzie gbanwe gbala aka wee nata. Maka agbaka m mbọ bụ ego nni. Unu anụgo ọgaranya ụwa na-esi na Chukwu. Chukwu na-eme eze. Chukwu nna na-eme ọgaranya. Ịma ala ala ji Dangote. Ịma na amụrụ onye na ego. Ịma ala ịnọsịnụ na Nnewi ọkpụ ụzụ ndị Igbo amụrụ onye na ego. Onye gbaba mbọ gbata ego n'ụwa.
onye gbaba mbọ dịrị ya mma n'ụwa ya ka ji agba mgba ya Chukwu ya mee ma ọgaranya maka Chukwu na-eme eze n'onye ka mkpụrụ alụ mmadụ ga-eji aka n'ebe ije ụwa amụla onye na-ego amụla onye na-ego na anyị gbaka weta ụwa anyị na-ababala ka wee na ewuo amụla onye na-ego nwere onye amụrụ onye na-ego onye ọbụla na-achụ ego aka ka anyị gbabịa anyị tolukwu na anyị abala ka wee na onye na-achụ ego kpachala anya ya onye na-achụ akụ kpachala anya ya ego otu ụfọdụ mmadụ si achụ ego ọ na-abụ mfu ndị dị otu a njili nwayọọ jụbafa ajụjụ nya bụ akụ ị na-achụ iwee mee maka ego wagbue nwanne gị nya bụ ego ị na-achụ iwee mee maka ego wagbue nwanne gị mbọsị ị ga-arapụ ụwa na ego ole ka ị ga-ebu wee na ụbọchị ị ga-achịkwasị aka n'obi ezigbo ọyị mụ ego ole ka a ga-adọnyelu gị n'ime imi onye na-achụ akụ kpachala anya malụdị nke na-achụ onye na-akpa ego kpachala anya malụdị nke na-akpa maka na aka ka anyị gbabịa adọsagide ngide anyị agbala aka wee naba ọ gịnị ka anyị na-egbu n'onwe anyị n'ụwa ụfọdụ ndị mmadụ na-abụba kpata ego gbado ịkpakọla nị mmadụ niile oge onye kpatara ego n'ofu obodo si ka akpakọla nị mmadụ niile wee jụba ọyị mụ ana nwe na-akpakọ ọkwa naanị ka a ga-enye gị wee lotela ọyị mụ nyaba anị na-akpakọ 6 feet ka ị nwee n'ime ya ka anyị solu ụwa nwayọ onye bụ ọgaranya bili ka ogbenye bili ya ka nna ya enu ọkwa tupu kele ọgaranya kele ogbenye o nwere onye nwe ife chi ga-abụ n'ụwa onye na-akpa na-akpachala anya ya n'ụwa ụmụ Igbo ka ejila udo wee bili udo kasị mma ọkwa na udo ka mụ na-achọ n'ụwa amụla onye na-ego amụla onye na-ego amụla onye na-ego amụla onye na-ego anyị gbaka weta ụwa anyị na-ababala ka wee na ewuo amụla onye na-ego onwere onye amụla onye na-ego onwere onye amụla ọmụwa ego n'elu onye ọbụla na-achụ ego achụ n'ụwa obi resi na-achụ ego achụ n'ụwa obi resi na-achụ ego achụ n'ụwa onwere onye amụla ụmụ ego amụla onye na-ego n'ụwa ka lụọ na Lagos steeti anyị awụche Lagos egwu ka jebe n'ọbụ Villa Garden ịmalụ n'ọbụ Villa Garden Hotel and Suites nke dị n'Icheri Lagos steeti ebe anwa ka mbodo malụwe ka nje zụta ọyị mụ High Chief Chukwu nọ nso ifi ọnụ ezi ka akụchi nyelụ nwata nke mbụ naanị ụgbọ niile ịma naanị ụgbọ bụ ụgbọ mba dike ezi ka akụchi nyelụ nwa odogwu odumọkida na-ekene ya bụ managing director Novos Investment Nigeria Limited ya bụ CEO
Nobu Villa Garden Hotel and Suites nke dị n'Icheri. Nobu Villa ebe boys na-enwe aṅụrị. Nobu Villa ebe boys na-alacha aka. Nobu Villa ebe boys na-eme mmemme. Akụchi nyelu nwata amụlụ gị na ego. Ọkwa nne mụlụ gị ịgbaba mbọ wee kpata ego. O nwere onye amụlụ nwa ego n'elu ụwa. Ọnwụ mere anyị ife Akụchi nyelu nwata odumasị gị dịbụ ọnwụ. Maka gịnị? Ọnwụ bụ ọkpọfọdụbụ onye n'elu ụwa. Nwa chakọlụ n'anya ka ọnwụ bịala ogbuo n'elu ụwa. Nwa chakọlụ n'anya ka ọnwụ bịala ogbulu n'elu ụwa. Akụchi nyelu nwata nwa mama odumọkụ ijekenele. Ka njekwa zụta ọyị mụ Chief Thank God Ogbudibe, ya bụ Managing Director Thank God Trading Company Nigeria Limited. Amalume nwanne nke mbụ n'uzi, amalume nwanne n'uzi. Ọyịmụ odumọkịja na-ekene. Amalume nwanne ịmalụ na nwanne dị ụsọ. Amalume nwanne ịmalụ na nwanne na-asọ ụsọ. Odogwu oyi odi ego eme ọgọ ka ebo. Amalume nwanne n'uzi odumakenele gị. Amalume amụlụ gị na ego nya bife ndụlụ. Odogwu na ọ ga-adịrị gị mma ezigbo mmadụ daalụ. Ka njekwa zụta ọyị mụ Mr. Emmanuel Chinedu Nwosu Nwachimeleze 1 na Ntueke Idatọ Imo Steeti. Nwachimeleze kembụ na mbụ na Ntueke. Odogwu oji homa bose mogo. Odogwu nwa na Dubai. Onya bụ the Ebu boss of First and Friends Club. Odogwu Nwachimeleze na Ntueke. Ọyịmụ asị m amụlụ gị na ego n'elu ụwa. Nwachimeleze na ọ ga-adịrị gị mma n'elu ụwa. Iji homa bose mogo Odogwu biko bunye m nke m kasolu Igbo yaleba. Nwachimeleze na Ntueke odumọkịja kenele gị. Asị m amụlụ gị na ego n'elu ụwa ka njọ. Odogwu na ọ ga-adịrị gị mma n'elu ụwa. Anje gbazute ezi ọyị mụ Sa Ikenna ezulu ike. Akụnye nwata egwu 1 na Indonesia. Odogwu ya bụ Managing Director The Icon Sons Nigeria Limited. Odogwu ọnọka ndị na-egbu agụ. Odogwu akụnye nwata egwu n'iso n'odogwu. Ezigbo mmadụ daalụ nọ ya adịrị gị mma. Akụnye nwata egwu nwa mama. Kedu maka ezigbo ọyị mụ ọkụlọ kalịsịa Chief Ekenachi Ije. Ụbọchị amụlụ dike na mba ka amụlụ ibi ya. Mana dike na abụ n'ofu ga-akalili ibi ya. Agụnwọchi Ije n'iso n'udo. Ya bụ Managing Director KC Industries Nigeria Limited. Odogwu Agụnwọchi Ije n'iso n'udo. Ọbụlọka onye ojii ka ọjọ ọcha mma. Ọyịmọma odumọkịja na-ekene. Ezigbo ọyị ma amụlụ gị na ego n'elu ụwa. Kedu maka ezigbo ọyị mụ Mr. Romanus Ọdịna Agbalanze na anụ ụgbọ niile. Ya bụ the Ebu Mayor of Ifadigo Presi Club n'iso wee bili. Mayor Odogwu na ọ ga-adịrị gị mma. Mayor Ekwensu bịalụ bịa zuru gbuo ma naanị iyi mana Chukwu dola ajụ. Anyị kwasịalụ nwa Chakọl. Mayor bulu moto bịa n'ala onwe ya. Ewepụta n'ija bode moto Mayor wee nwụlọ ọkụ. Ọkụ chọlụ ka gbagbo Mayor mana Chukwu dola ajụ. Moto bụ ọnụ ọtụ achis. Mayor dịlị Odogwu samụlụ gị na ego n'elu ụwa. Ekwensu m nweme onye tọmkwuru. Not for me and not for my boys. Onye tọmkwuru. Odogwu Mayor na ọ ga-adịrị gị mma n'odumakenele. Onye na-achụ gị na nkịtị ya ma ọfọ ngọ. Ka Mayor amụlụ gị na ego mmadụ kpata ego ndị mmadụ elebe ya anya ọkụ. When you see the glory
my brother make you ask of the story. May you know God delege mma nyabi ife. Kedu maka ezigbo ọyị mụ Mr. Victor Udigbo Odogwu J-Man Ịzalụ J-Boy na mbụ mana kịta J-Man ka ị ga-azazi maka nwoke nọ nwanyị ọmala akala aka ya J-Man agụnwidi Igbo n'iso n'Odogwu ya bụ managing director Sitoben Nigeria Limited Sitoben n'iso n'Odogwu agụnwụ ihe mbọsị na-ekala aka J-Man Odumọkịja na-ekene n'egwu. Kedu maka ezigbo ọyị mụ Mr. Okechukwu Amos nwata kwacha kawanụ na Dubai Odogwu na ọ ga-adịle gị mma nwata kwacha usoro ọgaranya libe nne nwata kwacha ka kwa usoro ọgaranya libe nne n'elu ụwa ọ sị m kene ndị klọb ya The Great Divine Friends Club nke Dubai ndị ọma nwata kwacha na-ekene unu nwata kwacha ka anya sị na ọ ga-adịle unu mma n'elu nwata kwacha Dubai bụ ọga Odumma kelere ezi ọyị ma ọ ga-adịle gị mma n'ụwa. Kedu maka ezigbo ọyị mụ Mr. Chukwuebuka Ifeọnụ nwanne akụchinyelụ nwata Alhaji Bukati Odogwu Bukati na ọ ga-adịle gị mma ezigbo mmadụ n'iso wee bili. Kedu maka ezigbo ọyị mụ nwoke tegete afọ mụ lechimịnọ ọ bụrụ ọkpọkudu ka eji amụta ejima ọ bụrụ okalamala ka eji amụ ejima Obi Royce ọkwa Chukwu na-enye ejima aka kwụlụ ọtọ ya na obi dị ọcha ọnya ka eji amụta ejima. Onye ka m na-ekwudu Chief Obinna Christian Ilo Dara Ugochukwu Tubelu nke mbụ na mbụ na n'ụgbọ niile Baba 4 ya bụ CEO Blessed Obi Chris Motors Nigeria Limited The Suzuki and the Dahatus Engine ọnya ka ọ na-emebe afọ mụlụ ejimịnọ Odogwu Ugochukwu Tubelu na n'ụgbọ daalụ onye ego na ọ ga-adịle gị mma. Ka nkenezi ọga our GO General Superintendent the General Overseer ya bụ Okwuluọra Obi n'Isọlọ Obi na ọ ga-adịle gị mma. Obi asị mma amụlụ gị na ego n'elu ụwa Obi n'Isọlọ amụlụ gị na ego onye pụta ụwa gbagba mbọ yọba Chukwu delu uwe nye ya ngozi ụmụ Igbo onye egwu na mmadụ ibi ya onye eme na mmadụ ibi ya anya ụfụ yọbachi gị be happy for your brother's progress inugo nke gị ga-elu gị aka mana ịtakwụ ụgbọ ọnụ ịmanụ ụlọ ị ga-agba aka wee na n'elu ụwa. Ka m bụrụkwa Odumma apanihe ka njekeneli na-ebe na-atọ ka njezu tọyi mụ Prince Chukwuka eze onye ọgụbara ego na-eji ije na-ebe na-atọ Odogwu na ọhịa adịle gị mma. Ebube Chukwu ụzọ na-ebe na-atọ dike na ọhịa adịle gị mma. Odogwu Akụchinyelụ nwata daalụ Jakaba Odumọkịja na-ekene ya bụ CEO Grace Peace Auto Global Limited Odogwu ego na-agba ọsọ na-ebe na-atọ Odumma kelele ka njekwa zụta ọyị mụ Mr. Uchenna Ibezim onye ọcha n'uzi na ụmụ mgbidi Bariga na China Odogwu ezigbo mmadụ na ọya dịle gị mma. Ya bụ CEO Uchebi Investment
Nigeria Limited o ji ego achụ ego na China odogwu onye ọcha na ọhịa adịrị gị mma agụnwa ibe di m amụlụ gị na ego n'elu ụwa ka ndị ezutekwaghị m Ụzọma Alex Nnanna eziokwu bụ ndụ na mgbidi odogwu na ọhịa adịrị gị mma onye bụ managing director UZ Logistics na China aka na-abụ ibu na China odogwu good morning China good evening Nigeria ọdụmọkija na-ekene o ji ngwa egwu eme ọgọ ị ga-ebunyekwa m nke m odogwu bunye m nke m ezigbo mmadụ na ọya dịrị gị mma odumasị ma mbọlụ gị na ego n'elu ụwa ka nje ebe na ọkịja achara ogidi ọkịja owe ebenu n'ili a na-egwu achala na na-eto ka nje zute odogwu Chief Atọ ọ ga-egwu nne m ụzọ mmiri echi na ọkịja odogwu na ọhịa adịrị gị mma ya bụ managing director Atọ Rich International Nigeria Limited onye oji dị ka onye ọcha mma ụbọchị imepela ụlọ gị ụzọ mmiri Abanabọ ka nji wee bụlụ ego na ụzọ mmiri ọkịja amụlụ gị na ego ọ bụla ọkalịsịa ọdụmọkịja na-ekene n'elu ụwa amụlụ onye na-ego amụlụ onye na-ego amụlụ onye na-ego amụlụ onye na-ego anyị gbaka weta ụwa anyị na-ababala ka wee na ewuo amụlụ onye na-ego onwere onye amụlụ onye na-ego nso nwere onye amụlụ ọmụnwe ego onye ọbụla na-achụ ego achụọ onye bụ ego n'isi wee pụta ụwa ime onwere onye amụlụ onye na-ego onwere onye amụlụ onye na-ego